Ndewono ụbọchị ọma ụmụnne m ndị Igbo nke m. Ngozi Chukwuka Adaobi jere na-ekenekwa unu tata bụ afọ. A sịkwa m ebe anyị anọ na ebe unu anọ da amakwa m na udo na-achị na ndụ anyị tata. Ama m na anyị niile pụtasị ụla n'ofu n'ofu. A sị m ya dịkwala anyị niile mma ise n'iji gaba n'iru na-agbanyerọ maka na ndị kwuru okwu si na ọ ga-ada eche nwoke mana nwoke na-anọ na-eche nwanyị. Time waits for no man but man continues to wait for woman. Amakwụ mma eziokwu mana na-agbanyerọ ka anyị gaba n'iru ozi anyị ji maka ya wee bịa tata ozugbo ka anyị debube n'oge. Ekene ọmanụ ndị nke m, ana m ekenekwa anyị niile na-ekenekwa unu si ka anyị kwụrụ chim ka anyị deme na nkụja. Tata ụmụnne m, ozi njibịa bụ ikilikwu mmụọ maka na anyị nọ na ịtụsa dịka anyị si eme. Ịghọtago ụwa nke anyị nọ n'ụwa nke ndị Igbo. Ụgbọ nke anyị nọ n'ime bụ ụgbọ ndị Igbo. Oge nke anyị nọ n'ime bụ oge ndị Igbo. Maka ife niile gbasara ụwa anyị ka anyị na-atụsa ka anyị wee ghọta ya, maka na ọ nwezi ka o si dị. Ọ dịzịa ka ụwa nke anyị bụ ife anyị na-amarọ, ewesị ka anyị na-atụpụtakwa ya nwayọọ wee nyekwala aka wee na-elotakwa, maka na a na-akpa nkata etu a ọbụla na-eghe oghe anyị na-amụtakwa, mụnwa na-amụtakwa. Daalụkwa na ụmụnne m. Tupu m bido n'ozi m ji maka ya wee bịa tata, aga m amụ ọkwa m na-ama bụ na oge kịta n'izuụka na-abịanụ aga m anọ ana Igbo. Ya bụ na ozi ọzọ unu ga-enweta n'aka m, ọ ga-abụ mụ na ana Igbo ga-ezipụta ya bụ ozi. Ana m ayọkwanụ na nnalue ka m enwe na ife ọdachi ọbụla nke ga-eme na m ama nwe ike inwe netwọk anyị ga-eji wee na-enwe nnọkọ. Ya bụ na nke a bụ ọkwa m si ka m malụ unu, maka na aga m eje ka nje jụta akwụ ka ọlụ wee na-aga, maka na ya ama nọ n'ezi anọkatakwa nakwa n'ụlọ eje jụla akwụ wee chighatakwa ọlụ wee na-aga. Ekene ọmanụ ndị nke m. Anyị ma n'ọnwa abụọ nke anyị nọ n'ime ife anyị ji mara ọnwa abụọ dịka m si kwu n'oge gara aga, na ọ ga-enyekwa aka mmadụ ijekwa na-enenekwa ife ndị anyị kwucha na mbụ. Ife anyị ji mara ọnwa abụọ bụ na ọnwa abụọ bụ ọnwa mkpị ka ọ bụ, maka nọọ ibonibọkwụlụ dịka anyị si ghọta n'ozi m, etu m si wepụta ozi a na mbido. Anyị bido ịkọsa ife gbasalụ ofu nke gbawala ịbụa dịka okike, dịka n'etu nwa bekee si kwue Igbo world view. Itinye ya n'asụsụ Igbo ọbụlụ anya Igbo ji afụ okike, dịka etu anya Igbo ji afụ okike. Maka na anyị na-ekwu maka religion mana ya aghọtara na ọ nwelụ ife nọ n'isi mbido, na religion abụrụ ebe isi mbido. Ya bụ ofufe abụrụ isi mbido. Ife bụ isi mbido bụ kedu ife a na-efe, kedu ife ị na-efe, dịka etu nwa bekee si tinye na atụmatụ nke nyanwa. Ọ sị na cosmology. Ya bụ na ụgbọ anyị bụ ụgbọ ịtụsa Igbo cosmology ka anyị wee ghọta etu Igbo si wee hibe ife hibele Igbo, ebe Igbo bidolu na ebe ọ malitelụ, na ife mele Igbo ji bụlụ Igbo. Ọ nke a ka anyị na-atụsa n'ọnwa abụọ nke a. Kedu ife mele Igbo ji bụlụ Igbo, nke mkpọ Igbo-ness. Kedu ife mele Igbo ji bụlụ Igbo, kedu ife bụ yo Igbo-ness.
kedu ife bụ my Igbo-ness? Na ịghọta this Igbo-ness, na ịghọta ife amela iji bụla ife bụ na ọ ga-enye aka ime ka ike anyị nwe imepụta ife, ike anyị nwe ikepụta ife wee binie, nke mụnwa kpọọ Igbo ability, nke bụ Igbo creative ability. Maka na ndị Igbo bụ ụmụ okike, ndị Igbo bụ osote okike. Mmadụ ga-eme, nwa ga-eme ka onye mụlịa, ife agwọ mụ ga-enwe ogologo ọdụ, ife okike mụrụ ga-abụ onye okike. Mana ọ bụrụ na anyị na-anya n'okike afọ na ọ dajugo, o nwere ife kpatalịa. Ọ ya ka anyị ji bido n'onwe, si n'onwe wee banye ife niile gbasalụ Igbo. Anyị nọ n'ime tata abịa m ka anyị kọlụkwa n'ebe anyị kwụsị n'izu gara aga. Anyị kwụsịrị n'ịda mba nke m wakpo no lack of creative ability. Nsogbu bụ sitelu na-amaghị onwe ka Igbo si gwa anyị. Igbo gwara ya na amara ife bụ ya, mana amala onwe bụ ọnwụ. Amala ife bụ ya, amala onwe bụ ọnwụ. Nke a pụtara na akwụkwọ niile mmadụ na-agụ n'ụwa, ma ọgụgideli elue na Harvard, ma ọgụlia na Yale, ma ọgụlia na Oxford, ma ọgụlia na Cambridge, ọ bụ na onye afọ wezuga ime onwe, ọ bụrụ akwụkwọ ka ọ gụọ. Ọ nke a bụ ebe nsogbu si dị. Ana ebe a ka anyị na-abata tata n'itinye n'oyibo cognitive dissonance. Ebe a ka anyị ga-abata tata. Amala onwe na mmadụ jee na-agụ akwụkwọ, na mmadụ jee na-amụ ife, mana ife niile afọ ọ na-amụ mezili ọmara onwe ya. Ọ nke a ga-egosi na ife ọ na-eme abụrụ education, maka na mana ife a na-akpọ education bụ ife abụọ Latin edusere, na ife education bụ to call out what is already in, not to feed you in information from outside. Ya bụ na ife ọbụla mmadụ na-agụ n'ụwa, ife ọbụla mmadụ na-agụ n'ụwa, ọ ga-enyeli aka ịghọta onwe ya, ghọta ụwa ya, ghọta etu ọ ga-esi na-egbo mkpa n'ụwa nke nyanwa. Mana ọ bụ na akwụkwọ onye afọ gụ bụ ịghọta onye ọzọ, ịma ka esi egbo mkpa onye ọzọ, ịma ka esi asụ asụsụ onye ọzọ, mana ọ mara onwe ya, ọ ghọtara onwe ya, ọ ghọtara igbo mkpa nke ya, ọ makwuodu na ya nọ na mkpa. Nke a bụ nke kasị njọ. Ọ nke a bụ ikilikwu mmụọ. Ọ nke a bụ ikilikwu mmụọ. Mana ndị Igbo gwara ya maka ikilikwu mmụọ. N'ime arọ gara aga, o nwere n'ọnwa na-atụsa, ọnwa ịlọchi na ịlọ ụwa, ebe m na-atụsa etu ndị Igbo si anwụ, kwue maka njeleke egwulugwu etu Igbo si anwụ ọnwụ, ije eke egwulugwu, njeleke egwulugwu. Maka gịnị? Na onye Igbo n'ala ụwa na ọ ga-anya ụwa, maka na mmụọ na-echi ya, ọ ga-ejikwa echiche, ọ ga-eji amamife wee naghachi bido ebe ọ kwụsị. Mana ọ bụrụ na onye Igbo dị etu a na ụwa wee lue na mmụọ, nwukwue na mmụọ, ikilikwu mmụọ bụ mmadụ ịnwụ na anụ arụ, mmụọ na mmụọ. Nke a bụ ife jogbulu onwe ya. Nke a bụ ife jogbulu onwe ya. Unu ewe n'iwe, eji m ife m ji agwa unu okwu bụ ife ọfụ, ada ama ọ bụ na onu m ada apụta ọfụma, unu emekwa ka mmalụ, maka na ọ igwe ọfụ ka m ji. Nke a nyanwa bụ ikilikwu mmụọ. Ọ ebe a ka m chọọ ka anyị si wee ghọta ife m bịa ịkọ tata. Ama m n'izu gara aga na nkwụsị na anyị bata taa na anyị ga-ebido na nghọta kụsala akụsa. N'ebe a ka anyị ga-ebido. Nghọta kụsala akụsa bụ
cognitive dissonance. Inwekwa ike kpọọ ya nghọta ghasara aghasa. Mụnwa ga-achọ iji nghasa wee banye okwu a. Aga m achọ iji nghasa ife ghasara aghasa wee banye okwu a ka o wee kwa ịghọta. N'izu gara aga emetụrụ m aka maka n'ebe ogu, maka na anyị ma na ogu dịka m si kwu na iwu ji onye ọbụla. Iwu okike bụ ogu. Iwu okike bụ ogu. Iwu okike abụrụ 10 commandments. Ọ dị iche. Nke a bụ iwu religion. Iwu okike bụ natural law. Ebe a ka mmalite okike niile, ife niile si bido. Na o nwere ife izizi bụ ụzọ bidole tupu ofufe abata n'ime. Nke a bụ iwu okike. Anọ iwu okike a ka ọdịnanị. Ị nwere ike ịkpụ ya ọdịnanị maka na ọnyanwa bụkwa ọdịnanị kpọmkwem. Iwu okike bụ ọdịnanị kpọmkwem. Ma mụ nwe ekwele ekwe, ma mụ nwe ajụla ajụ. Onwero ma ya ekwele ekwe ma ya ajụla ajụ. Onwero ife ga-eme ka iwu okike wee welu maka mụ na gị gbanwee. Ya bụ na iwu okike na-alụtụ aka ka ịghọta na ọnyanwa bụ ọdịnanị, na ife ndị Igbo na-esokwa n'ime bụ ọdịnanị Igbo. Ka ịghọta na mgbe Igbo na-ekwu maka ọdịnanị, Igbo adịghị ekwukwanụ maka iwu mmadụ delụ. Igbo adịghị alụja aka iwu mmadụ. Igbo adịghị alụja aka iwu ị ga-eje n'ụlọ ikpe, onye ọka ikpe atụsabali. Iwu okike bụ iwu okike. Gịnị bụ iwu okike? Ọdịnanị gbadoro ụkwụ na eziokwu, ezi ihe ziri ezi. Nke a bụ truth. Ọ dị ife asaa. Ọ dị ife asaa nọ n'ime iwu okike. Na ife zile ezi, ife bụ ezi bụ ezi. Ọ n'ime nke aka Igbo si wee wepụta asụsụ bụ ezi okwu. Nke a na-agwa na ife nke a kwụ ọtọ, ọ gbagwojuru anya. Ife nke a kwụ ọtọ na ọ gbagwojuru anya. Ikpo die isi na anyị chini anya okpe enu, ife ọ bụ ka ọ bụ. Ọbụrụ ọgbaro ngolengo. Nke a bụ iwu okike. Ezi nke nwa bekee ga-akpọ truth. Nke ọzọ nọ n'iwu okike bụ order, nke nwa bekee ga-akpọ order, nke bụ usoro. Ya bụ na ezi ị na-ene anya nwelu ga-esokwa usoro. Ọnya ka m ji si na uzie kwụ ọtọ na ọgbagoro agbago. Usoro bụ ụzọ. Usoro bụ etu esi eme ife. Usoro bụ na ịgụa mbụ tupu ịgụa ịbụa. Ịma nnọkọta gụa ịtọ mana ịgụra mbụ. O nwere ebe ịtọ gbadoro. Ebe a ụmụ ife ndị a niile ka ị ga-eji ghọta ntụsa anya ụwa ji afụ okike, nke bụ Igbo cosmology. Onye kpatara na ife niile gbadoro ụkwụ na mbụ. Pars pro toto. Ofu mbụ gbawalụ abụọ wee si ebe a gbawalụ wee wepụta ife niile anya na afụ nọ n'ime okike. Ọ bụrụ n'ụzọ nke ọzọ, ọ bụrụ ụzọ nke ọzọ bụ merism. Ọ bụrụ ụzọ nke ọzọ bụ merism, dịka ebe ndị kpụrụ isi ji efu enyi. Ofu onye metụ ntị aka asị anya kọwaa, ọkọwa ntị enyi n'ụdị na ntị a bụ enyi. Ọ sị na ya afụgo enyi na enyi dị etu a, mana ife ọ na-akọwa bụ ntị a. Ya bụ na pars pro toto na-enye gị ife niile. Ofu bụ ife niile. Onyerogo ofu nwoke bụ Chukwu. Onyerogo ofu nwaanyị bụ Chukwu. Onwero ife o ji wee nye gị bụ Chukwu. Onwero ife o ji nye gị bụ okike a n'onwe. Onwero ya ka Igbo ji wee kọwada anya anyị si na ọ bụ amasị gaa ije n'ịchọ ịmụ ya. Ife ị ga-eji mụ ya bụ site n'ife niile ị na-afụ anya. Fa niile bụ a.
ya na inwele ezi nke bụ truth, inwelu order nke bụ usoro, ife ọzọ inwelu bụ balance. Ife ndị a bụ iwu okike, nke a bụ izu, nke a bụ izu. Ife ọzọ inwelu bụ fairness, mma. Ọzọ n'ime bụ justice, udo. Nke ọzọ bụ reciprocity, ụgwọ. Nke ọzọ bụ propriety, nke bụ mmụwanye maọbụ ụba. Ife ndị a bụ iwu okike jikwụrụ, mmadụ ama mgbanwe ya agbanwe, mmadụ ama mgbanwe ya agbanwe. Ịchịkọta ife ndị a niile ọnụ, mana ife Igbo jikwụrụ n'ime anya bụ iwu okike ka Igbo kpọrọ ọdịnanị. Na ife bụ ezi onye kpatara na ife ọbụla Igbo na-eme ọ na-achọ nke bụ eziokwu n'ime, ọ na-achọ nke bụ ezi ụzọ n'ime, ọ na-achọ nke bụ usoro esi eme. Mana usoro a esi eme ọ ga-abụ nke ga-adịlụ nwoke eke mma, adịlụ nwoke afọ mma. Ọ ga-abụ nke ga-eme ka mmiri data na ma azụ anwụ na, mana azụ ga-ebi na mmiri na-aṅụ mmiri. Mana ọ bụrụ ka ọ ṅụgide mmiri ka mmiri wee gwụ, maka na mmiri gwụ azụ anwụa. Nke a niile bụ balance, nke a bụ izu. Fairness na onwelu ka esi eme ife adị mma, o nwere ife bụ na ife dị mma. Ọ nke a bụ ọma ma ịtụsabịa n'ebe mgbe okike Igbo bido ike wee wepụta iwu, maka na iwu bụ ụzọ wee kwudo bifo okike apụtaba. Tupu okike asị na ya na-agbawa ịbụa, ọ ga-enye onwe ya iwu, maka na ọ bụrụ na o jiri iwu akwudo, o nwere ike sị kedu ife ya na-agbawala ịbụa, ndị anya na-agbawala ịbụa fa ya aghọta, ọgbanwe obi. O nwere ike ọsị na ebe ọ bụ n'enu ga-adị n'enu, naanị ga-adị naanị. Mgbọsị iwe ga-ewe ya ọsị kedu ife enu na-adịlụ n'enu, kedu ife anyị na-adịlụ naanị, ka o rughalị anya. Ife niile anọ n'iwu, onwero ife ga-anọgide n'ụwa ikuku akwụsị si na iwe eweghị na Adaobi jere kpọlie anyị maka ife ya na ya kụbezie be ndị ọzọ na ya ma nkụ na be m. Nke a bụ iwu okike nyere ife ndị a niile. Anụ m akọwa ụbọchị, mana tata ka anyị bata n'ime ka anyị wee ghọta site na njem anyị nọ aga, njem anyị nọ n'ime, ka anyị wee na-aghọta, ka anyị o wee nyela anyị aka na-aghọta onwe anyị dịka ndị Igbo, dịka ndị Igbo. Ya bụ na anyị nọlụ n'ime na anyị na-achọ onye Igbo, na anyị ma na Igbo na o nwere nsogbu anyị nọ n'ime. Kedu ife bute nsogbu a? Kedu ka anyị si daa Ikilikwu mmụọ? Kedu ka ụmụ okike, kedu ka nwa agụ kwesịsị na-ata afịfịa? Kedu ife kpatalịa? Maka na anyị malụ Igbo-ness, anyị malụ njirimara Igbo, anyị abụrụkwa ndị na-ekepụta ife, nke bụ na anyị ga-akpọnite mmụọ nke afọ bụ nyanwa bụ Igbo ability. Na-enwere ife bụ Igbo ability, enwere ife bụ Igbo creative ability. O nwere ebe ọ je, ọ dị ya, ọ ka na ya, mana ọ nọ n'ụla, mana a ga-akpọti ya n'ụla, mana a ga-akpọti ya n'ụla ka onye Igbo wee zuo oke bụla ife ọ bụ, ka onye Igbo wee ji zuo oke bụla ife ọgụ. Gịnị bụ, kedu ulu ogu na-aba ife ndị a niile? Kedu ife ogu na-abala anyị? Kedu ulu ọ na-abala anyị? Maka na n'ikpeazụ ọ ga anyị na-aga, anyị ga-aghọta na uwe Igbo bụ kwu n'ogu. O nwere ebe ọzọ uwe Igbo kwu. Ọfọ na-ezikọ gị bụ simbol, etu amị simbol na mụ kwudo n'ogu. Nke a bụ ife ọfọ bụ. Ọfọ na-ezikosi na mụnwa ji ọfọ, na m aghọtaghị iwu ogu, na mụ kwu n'ogu,
na bido taa gaba nji ofa na izu ga-adị na ndụ m na ṅụba nkwụ na mama ṅụfie ofe ntaba anụ ma ntafie ofe ife niile ga-abụ balance na aga m akwụ n'eziokwu maka na m bụ mmadụ na m nwere ike mgbe ụfọdụ ndị mba mana m ga-agba mbọ na-achọ ka m gbanwee onwe m ka m bụrụ onye eziokwu na m ga-eso usoro ndụ ọma ife niile nwere etu esi eme ịnụ nwaanyị nwere usoro o si abịa isi nri nwere usoro o si abịa iji edina na akwa na bụla nwere usoro o si abịa ife ọbụla nọ n'ụwa nwere usoro o si abịa maka na ife ọbụla nwere ebe ọ ga-amalite nwee ebe ọ ga-akwụsị nke a bụ usoro dịka a na-achọ ite ofe ụra anyị adị ebulu ụzọ kpụrụ ọra kpụọ n'ite gbalụ mmiri gbalụ mmanụ gbakwasa n'enu wee gbanyezie anya mmiri anyị gbanye mmiri anyị wee jee chọwazie ọkụ ife ọbụla nọ n'ụwa nwere usoro ya bụ na onye Igbo ghọtala onwe ya onye Igbo na-achọ ịkpọlite Igbo-ness onye Igbo chọọ iwepụta that Igbo-ness in them oge enwe ndụ a niile ga-na-eso usoro o nwere ike ịfịa ndị marụ maka fa ga-asị na dị principled maka na ndị mmadụ na-achụ ndụ gha ọnyanwa bụ ebe anyị nọ tata Igbo na gha ife kụsala akụsa bụ ife gara agha mana ife gara agha bụ ife ga-adị Ikilikwu mmụọ ya bụ na anyị ga-akpakọ onwe anyị ọnụ ife niile nwere usoro o si eme ife niile kịta ka ndụ ndị Igbo ghalụ ịlụ ụlọ abụrụ inwe anị ịgba igwe foundation lụba ụlọ mba o nwere usoro ị ga-ama ebe anwụ si awa ị ga-ama ebe anwụ na-ada ọ bụ ebe anwụ na-awa na ebe anwụ na-ada ka ị ga-eji wee ghọta ebe ị ga-etinye imuno ebe ị ga na-anaba ụla maka na ụtụtụ na anwụ ga-akpụta n'ụla ife niile nwere usoro o nwere ife na-enwere usoro ife ndị a ga-enye aka iwelite Igbo-ness na ndụ mụ na gị gịnị ka ogu na-alụla anyị ogu ka ndị Igbo gwara anyị si na ogu ji ndụ ọ bụ ogu ji ndụ ọ bụ ogu ji ndụ ife niile ghara agha ife Igbo gwara anyị ma ndụ mmadụ ma ndụ ụwa niile ife ọbụla nọ n'okike bụ ogu jie ụwa okike ife ọbụla nwere iwu nọ n'ime fa ndị a niile bụ ogu ji fa wee kwudo ma nke anya na-afụ ma nke anya dada afụ maka na anya ada afụ abụrụ na ọ nọrọ anụ m eku ume kịta na-ekulu ume n'elu na-ekupụkwa ume mana ume m na-ekulu n'elu o nwere ọtụtụ ụmụ ife dị ndụ nọ n'ime ume a nkulu no mana ama mfụfa maka na-etu aka okike si wee kefa wee debe fa na fa ga-abụ ife anya ma na-afụ mana iwelu telescope not telescope microscope iwelu enyo mmụọ onye ofe ị ga-afụ ife ndị a niile dị n'ebe a anya m dị ife niile nwere usoro ife niile nwere dịgha agha mana ife jikọta ife niile bụ ogu ji mmadụ ogu ji ụwa niile ya ka Igbo ji gwa anyị sị na ụwa ghara agha ụwa nke anyị nọ n'ime ghara agha mana ogu jikọtala ya na mbido na mmalite ka ị wee ghọta etu Igbo si ghọta na anya Igbo ji afọ okike nwa bekee ga-agwa anyị si na chaos nwa bekee gwa anyị si na n'ụwa na okike ụwa bido na chaos no chaos bụ ife organize order
ife Igbo ife nwa bekee gwagharị na-etu aka okike fasi bido cosmology nwa bekee na mgbe chaos bịa organize order mana Igbo na-agwa na onwe ife nọ tupu ife ndị a niile la onwe ife nye efe iwu onwe ife si na gha afọ ga-adịghị agha nwee ife si n'usoro ga na-edebe ife n'usoro ka ife niile afọ n'anya tata wee dị ọya ka Igbo ji wee gwa anyị sị n'ụwa ghara agha mana ogu jikọtara ya lota coincidental oppositorium na ife dị mma dị njọ mana ife dị njọ dị mma mmili dị mma ma ịṅụ anya ọ bụ na akpịrị na-akpọ ya nkụ akpịrị akpọdebe ya nkụ mana mmili afọ ịṅụrụ nwere ebe ọ ga-agbaba ịkwaba ụkwala ọ dịka na-akwado nkube ịkwaba ụkwala ọ dịka na-akwado nkube etu a ka ọ dị mgbe m na-asị n'ụwa ghara agha mana ife chịkọtali ya bụ ogu ọghịgha abụrụ na ajọ ife maka na tupu ịlụ ụlọ ife niile ghara agha mgbe ụfọdụ mmadụ ebe anyị ga-alụ ụlọ dị ịka na-acha anyị ịchọta anyị ịka ya ugwu anyị kedu ka isi wepụta blọk ibido wele aja gbanye mmiri wee bịa gbakọsị anya wee bịa kpụpụta ọbụlụ blọk ife niile ghara agha mana ịchịkọta fọnụ jikọta fọnụ ọ ya ka Igbo ji gwara bekee sị na mgbe nwa bekee bata fa na-ene nwa bekee anya fa sị na fa aghọtara ụwa ya na fa aghọtara ụwa ya fa welu nwayọ na-ene anya maka na usoro fa nwa na-eso bụ na fa nele okike anya ya ka Igbo ji wee kwue sị ọkpụ ụzụ ịchọla ịma ka esi akpụ ogene na egbe anya n'ọdụ gịnị ka nwa bekee Igbo na-agwa anyị na blueprint okike niile dị n'ụwa maọbụ nke nwa bekee kelu maọbụ nke Igbo kelu bụ nature debele ya ụgbọala ị na-agba ọ bụ nṅomi ka mmadụ ṅomilu ofu anụ o nwee ike ịgba agụ nwee ike bụla azụ bi na mmiri wee lụọ ụgbọala ị na-agba onye da shape ọkpọ onye afọ ọkpọli ya ọ ife a ka Igbo na-akọwala ya na fa bụ ụmụ okike na mgbe okike na-abịa na mgbe mgbanwe okike na-abịa na fasi na mgbanwe okike wee gbawapụta ghọta ife ndị a niile malia na-esie welie wee kpụa ụwafa nke bụ ọdịnala maka na-etu a ka o si bido na mbido maka gịnị ka fakpọli ọdịnala na okike si na adị ya nwaanyị bụ anị na ife dị ezi mma maka na ọ na-arụ aka ife niile na-eme wele iwu ndị a niile wee kpụọ ya ọdịnala maka na ọ na-arụ okike ka ife niile na-arụ anyị ka ife niile na-eme na-arụ anyị ka iji malụ ụwa na-arụ anyị ka iji malụ okike na-arụ anyị ka iji malụ ugwu malụ mmiri ya na n'enu anyị ka ife ndị a niile na-eme ebe a bụ the field ebe a bụ the playing field ebe a bụ the physical playing field of life nke anyị ma ama n'enu anyị ka ọ dị ya ka Igbo ji si na anyị ji ndụ ọkpụọ iwu okike ndị a niile ọ dị n'ana na ya na ana ịbịa na ọ nwere ngwụsị maka na anyị bụ ana ya bụ na ife ọbụla anyị fụrụ anya n'ụwa bụ ife ghara agha mana ogu chịkọtara ya wee jidie ogu ji o wee bụla ife ọ bụ anụ arụ anyị na-afụ anya kedu ife bụ anụ arụ o nwere ife bụ anụ arụ ọ bụrụ na ị ma na onwe ife bụ anụ arụ na anụ arụ nwere ụlọ ife ọ bụ ọ bụrụ na edeka m dịka onye nne ya nwụgo onye nke nwụgo ịgba na o nwere ebe enilie ije ebe afọ bọgha na ịma mfụzi onye a
maka na ọ gbalịsikwago ya bụ na arụ anụ ka Igbo si wee gwa anyị fa bụ ụzọ kpọọ ọnya anụ ka anyị wee malụ na ọ bụrụ ya bụ mmụọ na ọba anụ on a lower self, na anụ arụ bụ ife dị iche iche dịka uzuzu maọbụ aja na mmiri na ikuku na ọkụ. Gịnị jikọtali ya o wee bụrụ Adaobi Ijele? Gịnị jikọtali o wee bụrụ omego? Gịnị jikọtali o wee bụrụ aka Chineke? Gịnị jikọtali o wee bụrụ mekasịa ife? Gịnị jikọtalụ ife ndị a niile anyị wee kpọọ ọnya mmadụ? Ogu maka na mmiri dị n'arụ, ọkụ dị n'arụ, aja dị n'arụ, ikuku dị n'arụ, mana ide afọ a ka ọ na-ekufusi ekufu.